Yes. Atụlanya ọdịda akwụrụgọ ọnụ osisi atụlanya ọdịda akwụlụgọ osisi atụlanya ọdịda akwụrụgọ ọtọ osisi atụlanya ọdịda akwụlụgọ osisi atụlanya ọdịda akwụrụgọ osisi atụlanya ọdịda akwụrụgọ ọkwụrụgọ ọtọ nwanne a sị na osisi atụlanya ọdịda akwụrụgọ ọtọ nụ o wee bụrụ maka Egbo Prince Akụmilion Odogwu bụ na Kano Enugu steeti osi eje osisi atụlanya ọdịda akwụrụgọ nụ na-eme oke ose bụrụ osisi atụlanya ọdịda akwụrụgọ ọtọ osisi atụlanya ọdịda akwụlụgọ omemma na mma ya nanụ omenjọ na njọ ya na osisi atụlanya ọdịda akwụrụgọ osisi atụlanya ọkwụrụgọ ọdịda ọtọ akwụlụgọ osisi atụlanya ọdịda akwụrụgọ nụ osisi atụlanya ọdịda akwụrụgọ ọtọ osisi atụlanya ọdịda akwụlụgọ ayo ijenu Prince Eziohemu Egbo Prince Eziohemu akụkọ maka Prince apụtagọnụ anya ọbụla chedo m ntị n'onu akụkọ maka Prince apụtagọnụ Egbo Prince milionu Eziohemu numekele akụkọ maka Egbo apụtagọnụ anya ọbụla chedo ntị ka ọ nụrụ ọ na-ata ahụ ụwa onye malụ na ọ ga-eme onye malụ na ọ ga-adị mma Prince Eziohemu unu m ekele gị mgbe ị na-ata ahụ ụwa onye malụ na ọ ga-adị mma ka nna ajụ Odogwu gwụrụ akwụkwọ ka esi agụ akwụkwọ Prince nwanne m ezie nụ n'ọbụla akwụkwọ ka esi agụ akwụkwọ n'ụwa ọ gụsịrị akwụkwọ wee chọrọ ebe ọ ga-alụ ezie nụ n'ọgbalụbọyị Prince n'ọgbalụbọyị gbasa nwa bụ bọyị ezie nụ na o nwere isi Prince na o nwere isi Prince Eziohemu unu m ekele gị ilotokwe mgbe ị na-alụ Messi Prince Eziohemu mgbe ị na-asa abụ Messi onye ma na ọ ga-adị mma Prince ka nna agwa ya Prince osisi atụlanya ọdịda akwụrụgọ osisi atụlanya ọdịda akwụlụgọ omemma na mma ya nanụ omenjọ na njọ ya na Prince unu m ekele gị Egbo Eziohemu unu m apụta ọzọ mgbe na-ata ahụ ụwa ghe onye malụ na ọ ga-adị mmanụ mgbe na-akwa baro Prince Eziohemu onye malụ na ọ ga-adị mma mgbe na-agba abọghị onye malụ na ọ ga-adị mma mgbe na-alụ Messi Prince Eziohemu onye malụ na ọ ga-adị mma wacha bụ ijenu ọkwa n'ife nwoke fụrụ
ka eji ekwu ya ife mere ka eji ekwu ya nwanne onye anyị na-ekele bụ Egbo Prince William Akwụnwata one of Amiri na Kano Enugu steeti nwanne dị namba nke ndị Anam na India Millions osisi elela ya ọdịda mana ọ bụrụ gọtọn ọkwa ịma na mmadụ abụrụ Chukwu igede osisi atụla anya ọdịda akwụrụgọnụ onye ọma o Prince onye ọma ka m kpọọ gị onye ọma o Prince onye ọma ka m tụọ gị onye ọma Prince onye ọma anyị ijenu Prince ezi nwanne m mgbe na-agba abọghị onye ma nna ọ ga-eme mgbe na-alụ mmesi Prince ezi onye maghị onye ma nna ọ ga-adị mma o wiji metra odogwu n'ala India weje ebile obi India ka ọ dị kpata ego India ka ọ dị ibute ego gochimele eze onye Prince onume ekele gị ife niile nwere oge odogwu ụkwado oge ọda dezienu na na-ekwu n'okwu ụkwado oge ọda Egbo Prince onume ekele gị Egbo odogwu oliego n'ụka ego ọ ga-ala nwere obi sale ọ ga-ala nwere obi sale Prince nwanne m ahụ gị na-achị gị dị nwee gba ụwa ife ekwutere ka ọ ga-eme ife katara ka ọ ga-emenụ na mgba ya adịrị ahụ Prince ezi oyi m isi atụrụ anya ọdịda kwụrụgo ọtọnụ echiche ndị ilonu dezienu n'ọbụ na nkịtị iwe ndị ilo olola a ga-azịrịwa Prince ezi oyi m echiche ndị ilo bụ na nkịtị akụ millions oliego n'ụka ego mana esokwu onye anyị na-ekwu okwu ya bụ Egbo Prince akụ million ọgwagụwa Akwụnwata one na Amiri na Kano Enugu steeti nwanne dị namba nke ndị Anam na India akụ millions osisi elela ya ọdịda mana mmadụ abụrụ Chukwu Prince odogwu dezienu na mmadụ abụrụ Chukwu Prince nwanne m Chukwu egoziwo gị onye chi mere eze ga-echi eze ka ya bụ Prince onume ekele ego egwu manaba na Enugu steeti ebile anọ na Kano dị n'Enugu steeti ya bụ maka onye Prince ezoghị m nwakpala akụ na ikolobịa ọkwasị na akụ dị mma na ikolobịa ego bụ mma nwoke akụ dị mma na ikolobịa Prince ezoghị m ịbụ Akwụnwata odogwu nwanne dị namba igede nwanne dị na mba ndị ọma onye ọma Prince nwanne dị na mba nke ndị Anam gị na ndị Anam na-adị na mma gị na ndị Anam na-emekọ Anam bụ ndị ohi gị iwere mmadụ na Anam Prince onume ekele gị ijo
mma na mma ya nanụ asị na omejọ na njọ ya nanụ unu m ekene gị Prince ịsụkwa ka kenele gị Mrs. Egbo Amuche Roselyn eze nwanyị na ime Chineke nne mụrụ Prince Millions mekene gị Ice ayi ezinne unu m ekene gị abụọ mụrụ ọmụmụ mama unu m ekene gị ala na-azụ nwa unu m ekene gị Amuche Roselyn eze nwanyị na ime Chineke nne mụrụ odogwu ala na-azụ nwanyị Amuche unu m ekene gị ezinne ịbụ abụọ mụrụ Prince Oliego n'ụkọ Prince ebute ego ike na-achọ ụwa bụ ego Prince Oliego n'ụkọ ego Prince ka aka na-esi nne gị ya bụ Amuche Roselyn eze nwanyị demme eze nwanyị n'ime ju ala na-azụ nwa nne mụrụ Prince gawa n'iru ọmụrụ nwa ga-eli aka nwa ya ọmụrụ nwa zụọ nwa ya ị ga-eli aka nwa ya onye tara ahụ ga-eli avọ ọta ijojo ya unu m ekele gị Prince ka nne tiri egwu ezi ọhịa mụ ya bụ akụ Millions odogwu bụ na Nkanu Enugu steeti ndị ọma ebe o si eje ndị aka ọ na-alụ jebile odogwu na ndị aka ọ dị bute ndị aka ọ dị bute Prince eze ọhịa mụ Ugo Chimeleze gaba n'iru onye Chimeleze ochi eze ọra eziokwu Yesu ka nkenelu gị Injinia Sunday Egbo U-Square ezi nna mụrụ Prince Millions ede nwoke afọ na ezi okwe Amiri Isoni Yai mekene gị ezi nna Bili unu m ekene gị abụọ mụrụ Prince si m okene yi ya bụ Injinia Sunday ya bụ Sọni Egwu unu m ekene gị Ugo Chimeleze onge Chukwu gozie gị ala na-azụ nwanyị unu m ekene gị ọmụrụ nwa ga-eli aka nwa ya ọmụrụ nwa ga-eli aka nwa ya ala na-azụ Prince si m okene yi onye Chimeleze ga-echirila eze unu m ekene yi osukwa ka nkene your lovely sister Egbo Elizabeth onye na-achị kedu maka Egbo Chidimma ya na Esther Egbo Faith Mmesoma the youngest nurse kedu maka Egbo Favor oyili nne ya mekene ya osisi atụla anya ọdịda gwụrụgọ Osisi atụla anya ọdịda kwụrụ osisi atụla anya ọdịda gwụrụgọ osisi atụla anya ọdịda gwụrụgọ ọtọ ome mma na mma ya nanụ ome njọ na njọ ya na iwe kachara ka ọ ga-emeluchi Prince unu m ekele gị Prince eze ọhịa mụ ya bụ odogwu n'India Ugo Chimeleze n'India ahụ Oliego n'ụkọ ego Prince
n'onye chimeleze ochieze Prince nwanne m Prince ebutewu ike na-achụ ụwa odogwu n'elu ya bụ ego nwanne na-asị ike na-achụ ụwa bụ ego nụ o wee bụrụ maka Prince ka anyị na-egwu okwu ya nụ esukwa ka nkene your lovely brother Egbo Chidera Bernard Millions the able engineer and the able wisdom Nnamdi like father like son mekene ayo ijenu onu mekene gi Egbo Chidera Ugochimeleze onge Egbo onu mekene gi wachimeleze nwa ya bụ Chukwu dera n'ezie n'ụlọ desigo ibe Chidelo dewo ya o Prince si m okene gị kedu maka wisdom na ndụ nwanne gị onu mekene ya bụ like father like son Prince si ya na lekene na ọ ga-adịle oge na mma onye ọma Ambo gị onye ọma o Prince onye ọma o Ambo gị onye ọma o Prince onye ọma o akụ nwata onye ọma Prince onye ọma o Millions onye ọma Prince onye ọma o akụ Millions onye ọma Prince onye ọma ice omemma na mma ya nanụ Prince nwanne m osisi atụla anya ọdịda gwụlụgọ ọtọ echiche ndị ile agazi iwe niile olo na agazi wa o ezie nọ n'ọbụ na nkịtị Prince nwanne m Prince Egbo Prince mekele yi esukwa ka nkele ndị ọyị Chibuike Arum Black Gold exclusive Amu ị na-ekwula ọra one na Nudehi best MC na India mekene ayọma Chukwu ike Chibuike si ime Chibuike emo warụ m onu mekele gị Ochimeleze gawa n'iru ịbụ the Black Gold ya bụ exclusive Prince nwanne mma Prince si na lekene ọ ya dịle oge na mma ya bụ nwanne dị na mba ije otu ya bụ nke ndị Anam mekene kedu maka Ọfọchimụzọ CEO God First Enterprises of all kind of fishing equipment Dangote na Ogbuete main market Enugu State mekele yi osisi atụla anya ọdịda gwụrụgọnụ ihe dọya adịlị mma anya ọmọfọ nwanne mma Chukwu bụzọ gaba n'iru Prince Million odogwu Prince si m okene osisi atụla anya ọdịda gwụrụgọ ọtọ echiche ndị ile a ga-azịlịwa ọfọ ndị unu mekele gị ije enu unu mekele gị onye ọma Blessing ya bụ Blessing wo unu mekele gị Ochimeleze onge oge exchange ya bụ ọsọ Igbo ndụ nnụ ahụ odogwu na Palam Nudehi India agbalụsengene odogwu na isi Ijaba mekele yiri ọ dị a osisi atụla anya ọdịda gwụrụgọ ọnụ
osisi atụla anya ọdịda kwụlụgo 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 aye ijenu prisesi nwanne m uli ego n'ụka ego ọ ga-ala nwere obi sale sale ọ ga-ala nwere obi sale sale na mbọ gị onye ọma o prince onye ọma ka tụọ gị onye ọma o akụ nwata onye ọma prince onye ọma o akụ millions onye ọma prince onye ọma o akụ millions onye ọma onye ọma wait wadna ọdịyan rumaka Sunny Don Otos esi nwa amụrụ na Abia State oji clean moto emog tested and trusted afia moto kiji wekarịsịa ekele isi gwelu ugwele tupu unu mekere gị isi gwelu ugwele tupu onye ọma Sunny nwanne m ahụ unu mekere gị Sunday McDonald ibiligo unu mekere gị Sunday ezoghị m Sunday McDonald Motors ya bụ oji moto m ọkụ princess m okene yi ọ ga-adịle mma princess na ala ekene ọ ga-adịle gị na mma o iji nkele moto eme ọkụ princess gị na ala ekene egbo prince nwanne dị na mba ke ndị anam iri maka mgburi ọzọ papa Kevin ekene yi m ọkwa nke nwa bụ ude na-egbe ọwụ odogwu na mgbakwu Enugu steeti odogwu n'India ekene yi m kendu odogwu onye ọma m ndị mọ nsọ onu m ekere gị afọ mụrụ Kevin ịbụ papa Kevin iji oju ya onu m ekele ịbụ denegbe ọ na-awa ya bụ na mgbakwu n'Enugu steeti ịbụ odogwu n'India princess gị n'ala ekene ọ ya adịla oge na mma ya bụ prince millions prince oliego na ụkọ ego nwachimele eze gaba n'iru chukwu egozigo gị onye tara ahụ ga-eli ahụ tali alụ na wee elie na ndụ osisi atụla anya ọdịda gwụrụgọ osisi atụla anya ọdịda osisi atụla anya ọdịda osisi atụla anya ọdịda gwụrụgọ tọ ka ikenekwe prince Calistus ụzọ youngest money one nnukwu na New Delhi India esiwa afọ na Amuri Enugu steeti ọmazie Isu local government ekene yi onye chimele eze ga-echi eze ka ọ ga-abụ prisonu m ekene gị ka kene ọhịa m ya bụ Calistus ụzọ bi gbachimele eze gaba n'iru youngest onu m ekene gị ya bụ youngest money one na nude onu m ekene gị ya bụ esiwa mori ya bụ ọmazie Isu local gọọmenti nwachimele eze gaba n'iru na ọ ga-adịla oge na mma princess m okene gị ọ ga-adịla mma osi
atụla ya ọdịda kwụrụgo ọtọ ijo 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 wait osisi atụla ya ọdịda kwụrụgo ọnụ osisi atụla anya ọdịda kwụrụgo echiche niile o bụ na nkịtị egbo prince ọ ga-ala wele obi salịsalị odume ekene gị nwanne dị na mba nke ndị anam ụli ego na ụka ego ebe isi nweta ọgọ mee ka chineke kwụọ ya ụgwọ ya na ọ bụ chukwu na-ahụ ụgwọ onye chụrụ aja na analụ ngosi prince nwanne m egbo prince ijojo ya odume ekene gị kedu maka chinedu agwa ọlụ edu black Chimeleze na India odogwu na mmịata obodo eze ekene yi ka nkenekwe ezi oliakụ Jennifer Agwaọlụ simple madam ekene yi ezi ogele bụ nọ ayọma Chinedu gbamụ Agwaọlụ Chedu Agwaọlụ kedu bụla gawa n'iru osisi atụla ya ọdịda kwụrụgo ọtọ osisi atụla anya ọdịda kwụrụgo nwa Chimeleze ọbụla onye Chimeleze ga-echi eze ya bụ chukwu na-elu m Agwaọlụ kedu bụla ke nwanne m princess m okene gị ọya ka m Chinedu onye mmịata obodo eze ka isi eje enu India ke na lo batacha eska ke no li akwe Jennifer wine ma ya bo simple madam eso gele bo no munye Chinedu princess mo kene ya ndị ọ ga-adele mma osisi atụla anya ọdịda kwụrụgo ọtọ osisi atụla anya ọdịda kwụrụgo osisi atụla anya ọdịda kwụrụgo ọtọ osisi atụla anya ọdịda kwụrụgo onye tara bụ ego osisi atụla anya ọdịda kwụrụgo alụ na-enwe elie na-adọ igede anọkwa anyị ya kedu maka Chinedu Nzedigwe Wipon na Chabura India ezigbo emiata obodo eze yesukwa ka nkene nwanne ya onye ka area ga landlord ike na India ekene yi anyọma Chinedu Nwanzedi onu mekene gị Wipon nwanne mma o princess gị na ala ekene ọ ga-adịla oge na mma osisi atụla anya ọdịda kwụrụgo ọtọ echiche ndị ile a ga-azịrịwa onu mekene gị nwanne ya kachi onu mekene gị onye ka esi nwanne m eri ake na-aza landlord ka ebu abụọ princess gị na ala ekene odogwu na India eria na ọya adịghị mma na onye Chimeleze ga-echirila eze mgbe ya pụrụ ịdị ahụ osisi atụla anya ọdịda kwụrụgo ọtọ osisi atụla anya ọdịda kwụrụgo osisi atụla anya ọdịda kwụrụgo ọtọ osisi atụla anya ọdịda kwụrụgo omume ekele gị osisi atụla anya ọdịda kwụrụgo ice kedu maka eze Ugochukwu Gabriel Asap World odogwu na Istanbul Turkey ezi Uwan na Rodez onye ego Wan na Turkey Princess na nkene gị egbo Prince onye egwu jije Enugu ijenu eze ezi oyi mee
eze ezi ọhịa mụ unu mekele gị eze Ogochukwu ya bụ asapụọ odogwu n'ala Istanbul Tọki ka ọ n'ala obele ebe ọ dị kpata ego presisi gị n'ala ekene ọ ya adịla oge na mma ezi Ugochukwu goziri gị ome mma na mma ya na n'ụwa ome njọ na njọ ya na o egwu nji echiri ọnụ egwu ji ahụ ụwa m onye nna abịala egwu a egbo nwanne m egbo Prince Chimeleze na waniru onye Chimeleze ogbochi eze chiwe emewe oge eze egbochi ekele chi egbochi ekele chi onye Chimeleze ọtọ mma mma chukwu emego oge eze egbo nwanne m ọ ga-ala were obi salịsalị a na-elere mmadụ ele yesukwa ka m kelele gị nna m eke obodo OPEC Global Enterprises dealers of all kinds of phone and the accessories odogwu na Lagos State ọchịrị ọzọ awa and Kano Enugu State osisi atụla anya ọdịda agwụlụgọ ọtọ nụ osisi atụla anya ọdịda agwụlụgọ ọtọ Presi nwanne m onye Chimeleze ga-abụrịla eze ka nkenekwe Ọkafọ Ifeanyị Chukwu aka youngest landlord odogwu na Kano ike n'India Ọkafọ Ifeanyị Rochukwu unu m ekene gị Presi si m okene gị aka youngest landlord unu m ekele gị Chimeleze na Nkanu ọya dị mma isi kwelu ugwere etu egbo Prince sege na lekene ọya dịla gị na mma onye ebula egwu ebugo egbo Prince onye ebula egwu ebusigo kedu maka Chukwuemeka ike Aki Ndola na India odogwu na Umuchu this one ankenekwe his family brother Obaino na Umuchu mekere yenu onye Chimeleze chigeze Princess Ohemo kedu maka Chukwuemeka ya bụ Chukwuemeka ikedo Akindola onume ekele gị ya bụ odogwu n'ụmụ Chukwu Anambra steeti esi ka nkene nwanne ya bụ esi nwanne ọba anyị nọ n'ụmụ Chukwu ọ ga-adịle mmadụ onume ekele ọ ga-adịle mmadụ kedu maka Chukwuma Dominic eze Bushi odogwu na Nnedo esikwa ka nkene esi nwanne ya nwoke ije egwu Anedo ike na India ekele yi osisi atụla ya ọdịda gwụrụ ọnụ Chukwuma Dominic unu m ekele gị eze Bushi nwanne m Bushi ezigbo onye Nnewi ọ ga-adịle mma nwanne m unu m ekele gị ka nje ekele ezi nwanne gị ije egwu odogwu na Anedo ya bụ odogwu na India nwa Chimeleze gaba n'iru Princess gị na lekene egbo Prince Million
ekene egbo isi ọhịmụ machimeleze gawa n'iru kedu maka Mr. Egbo Ifeanyi Nicholas Sakos na Yaounde Cameroon dealer of all kinds of phone and sources odoguna osisi atụla ya ọdịda gwụrụgọn ka nje kenesi nwanne Mr. Egbo Ifeanyi Nicholas Machimeleze gaba n'iru Princess ihe n'ala ekene ọ ga-adịla oge na mma ka nkenekwe Frank Nwabeze Aro ọkwụrụ ọka na Abatete member Unicorn Social Club of India ekene yenu Frank Odogwu Frank Ezuoyi mee Nwabeze nwanne m Ugochimeleze oge Frank Aro ọkwụlọka ya bụ ọkwụlọka na Abatete osi atụla ya ọdịda gwụrụgọtọ memba Unicorn ijojo ya onu mekele gị Machimeleze na India omema na mma ya nanụ osisi atụla ya ọdịda gwụrụgọnụ osisi atụla ya ọdịda gwụrụgọ onu mekele gị kedu maka Prince Anayo ihe Anayo and boy of New Delhi, India ekene yinu Odogwu Prince Anayo chukwu Anayo onu mekele gị Princess ọhịmụ onu mekele gị Annie boy Egbo Princess na elekele osisi atụla ya ọdịda gwụrụgọtọ echiche ndị ile agaziriwa Egbo ka nne etilegwa Odogwu akụ ya bụ akụ millions Egbo chukwu na ya lụgị onye chụrụ aja ya na ngosi onye tala ahụ eli aghọta ya ka ndị bịara egwu ahụ onu mekere gị osisi atụla ya ọdịda gwụrụgọ osisi atụla ya ọdịda gwụrụgọ osisi atụla ya ọdịda gwụrụgọ ọtọ osisi atụla ya ọdịda gwụrụgọ ara ofe na akụ osisi atụla ya ọdịda gwụrụgọ kedu maka Abacha onye ọma Odogwu na Nude Chairman Amuri Town Union India from Amuri Kano Enugu State ekele yi osisi atụla ya ọdịda gwụrụgọnụ Abacha Ezuoyi unu mekele gị Abacha onye ọma Abacha onye ọma onye ebula egwu ebugo Odogwu na Nude Chairman Amuri Town Union unu mekele gị Odogwu bụ na Amuri ya bụ na Nkanu Enugu Steeti ndị ọma igilige unu mekele osisi atụla ya ọdịda gwụrụgọnụ osisi atụla ya ọdịda gwụrụgọ osisi atụla ya ọdịda gwụrụgọtọ osisi atụla ya ọdịda gwụrụgọ osisi atụla ya ọdịda gwụrụgọ osisi atụla ya ọdịda gwụrụgọ maka ige chance agbakpo dike isu ịbọ na Amuri Odogwu na Nkanu Enugu Steeti member Amuri Town Union India ekene yi mara eziokwu Odogwu ike nwanne m ahụ ike Ezuoyi mee ike
mu chance ike chance urume ekene gị ike chance agbagbo dịka izu agbalịa ya o nwanne na asị na agbagbo dịka izu agbalịa ya mekene yi agbagbo dịka izu sekọndụ na nwere agbagbo dịka izu ọya mai ijoju ya onye bụla ebu ebugo onye bụla ebu ọ nwere chukwu na-eme eze onye chimere eze ga-echirila eze onye ntije Enugu steeti onye Egbo Prince akụ nwata ndị ọma o nwanne dị na mba nke ndị Anam nwanne dị na mba ndị ọma osisi atụrụ anya ọdịda kwụlụgọ ọtọ osisi atụrụ anya ọdịda kwụlụgọ anyị kenekwa Ifeanyi Agbọba Ọgbụgba aka Dọbuli odogwu na mgbe omere ọra m etiti Anam ike na India mekene Ifeanyi ezi ọhịa mee unu mekene gị Ifeanyi Agbọba Ọgbụgba Ifeanyi Agbọba Ọgbụgba aka Dọbuli odogwu bụ na ụmụ omere mụ n'ọra m etiti ibe odogwu na India Egbo Prince Egbo si n'ala ekene osisi atụrụ anya ọdịda kwụrụgọ osisi atụrụ anya ọdịda kwụrụgọ osisi atụrụ anya ọdịda kwụlụgọ akụkọ maka Prince apụtago Egbo Prince mgbe na-ata ahụ onye mara ebe ga-abụ mgbe na-alụ ụjọ onye mara ebe ga-abụ mgbe na-agba abọghị onye mara ebe ga-abụ mgbe na-awụ kọnkriti onye mara ebe ga-abụ ife niile nwere oge nwanne m ya ka m ji tie n'egwu ụgbọala oge ọda ya ka iji metra wenabụ India jebi India ka ịlụsiri ebe isi ebe ahụ bụrụ ikike onume ekele gị ya nakwa ibe nne mmadụ ga-abụ na ọ dị Chineke n'aka o onye mmalị ọ ga-abụ kedu maka Ụbaka Azubike Nnameke aka Emidon odogwu bụ na India son of ụmụ omeremu ọra m etiti na Anam ezi Ụbaka Azubike nwa m Nnameke onu mekene gị anya bụrụ ụlịala ya o aka Emidon onye ọrịa m ọbe nwanne m unu m ekele gị ya bụ na ọrịa m jojo ya ka o si eje hiyo wes igere ezio ya bụ Egbo dike nwachimele eze Prince nwanne m Prince onume ekele gị osisi atụrụ anya ọdịda kwụlụgọ osisi atụrụ Prince nwanne m osisi atụrụ anya ọdịda kwụlụgọ osisi atụrụ anya ọdịda kwụlụgọ echiche ndị na-agazi osisi atụrụ anya ọdịda kwụlụgọ onye chimele eze chiweze osisi Prince eze ọhịa osisi atụrụ anya ọdịda osisi atụrụ anya ọdịda kwụlụgọ osisi atụrụ anya ọdịda kwụlụgọ Prince onye ọma agbọ gị onye ọma Prince onye ọma agbọ gị onye